Unu anọkwa ya? Ee, ọkwa ndị kwuru okwu kwuru okwu sị na ọ bụrụ na mmiri na-ezo na weather for two. Anyị nwa bụ ndị na-enwero two, ngwanụ ka anyị sie n'ofe wee jikọnọta o, ka anyị welu dibe tupu Chineke agọzie anyị with two nke anyị. Mana ka anyị na-esi ofe ọgbọnọ na okra anụnwa, o nwere ife m chọrọ ịgwa unu. E nwere ife m chọrọ ịgwa unu, anyị nwa bụ ndị ka dị single. Elue na relationship, ka ife ị na-hide the character gị for? Eh? Kedu ife ị na-hide character gị? O nwere isi? Ebe ị chọrọ ka gị na onye ahụ nụọ di na nwunye, gosi ya the good side of you and equally the bad side of you. Ọ bụ na ihe oge a manage nwu, you people will go ahead. Ọ bụ na ọ ma manage nwu, ọ ka jiri n'oge ee chụba ewu ojii mgbe chi ka dị. Ịghọtara? Ọ bụghị bịa nnọọ na relationship, buru character gị zokpunyesịa n'ime that your but, iburu ya zokpunyesịa.